Ịfụrụ na nwoke pụrụ njem one ojero sọsọ ya, nya bụ na ị rapụrụ nne gị na nna gị wee mee gịnị? Wee lapalụ n'arụ nwaanyị ka ọ bụrụzie sọsọ gị na ya. Ezinụlọ Igbo includes father, mother, children, grandparents, in-law, ikwu nne, ụmụnna. Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile, a sị nke ahịa na-anọ so n'ala Igbo ka ọ mara gị mma. Eji m obi ọcha m na obi ụtọ m wee na-anabata gị tata na-agba nke mbụ na nya bụ njem nchekwa ezinụlọ, Save Family. Tata anyị ga-enebanye anya ihe bụ ezinụlọ, ezinụlọ, family. Ọ bụrụ na abịa